Good afternoon. You can't take your phone out from back. What can go? Is everyone able to be able to achieve a half of what is very big? And what's name? What can go? Jacob, atala mo shit number. Again. It is that was Maka kusisi akwa gị fekọ ijego ka njugo dị gị kedu uru ị na-erite na mgbakasị arụ anyị na-enye onwe gị n'ụdị ajọ ndụ anyị na-ebi ịmakwara nwaanyị nọ na di ekwesịrị dị na-ebi ụdị ndụ anyị na-ebi sọsọ ma ọ bụ nke isi adịrọ mma nke ala na-apụ ya nwere ike ime otu anyị si eme iji ego Nnamaka ị na-akpọ m onye isi mebiri emebi mba ọgwụkwụ ihe nkwu Kamara ugbu a kamara ebe na-aga ka m nyekwana gị ihe ahụ ị na-anwụ gị nwụọ ya na-eche gị ọnụ gị nwụọ ya asị m na ọ bụrụ na ibido mere ọmụmụ a wee gaba ga na enwere ike ara agba gị mana Chineke agaghị ekwe ka o mee Lenia a na-ekwu otu gị na-ekwu akwa ikwu n'otu nke abụọ ara dị m ugbu ọkwa ara dị m aga m egosi gị ihe onye ara na aga m egosi gị ugbu a ihe onye ara na-emepe ụzọ bụ ike ọkwa gị nna maka naghị ama ngwa gị ama m gị okwu ama m gị n'aka m ekpuchi ohere sara ama m ya ha niile retara ure onye ọbụla nọ na mbara dara ure amata m ka ha si eme n'otu n'otu amata m ha niile ọ dị m n'aka ama m ya ama m iru mara ya azụ ebe niile ama m ya ngwa gị
dig to be where you put him as sack. You got all the and Namaka. It's a mama again. I'm a good. Oh, yeah. This is ị na-ekwukọ onye ka m mma n'elu gị anụ ọhịa lee m agwa gị o gwara ihe dị ize n'ụkwụ enyi na ụkwụ mgbada ụkwụ mbụ ụkwụ enyi nke gị bụ ụkwụ mgbada gị ime m akpajie ya ewere m aka m etu ọnwa osisi anya gbagọọ ya akwọta ihe na-egwu kpajie ya anụ ọhịa ị na-achọ ịgwa na ọbụrụ gị mere ihe na ọbụrụ gị si otu anụ wee chisisi akwa gị ị ma na oge m chọrọ ịpụta ilo n'afọ gị mgbe ị na-achagharị anya mma na onwe ihe ị chọrọ ime mgbe kwụrụzi ya na-enyo fụ mgbe ị na-eme ya iji ego ọ dịkwa n'ọnwa mere na onwe gị ebere ofu ihe m ji agbachi nkịtị bụ na amata na omume anyị na-eme ọ bụrụ gị nwa na-eme o nwere ya ajọ ụlọ gị n'ime azụpụta gị mana ị ga-ekpegide ekpere ajọ nwa ga-esi nata n'ime gị wee pụọ n'aha Jizọs ajọ nwa gị kwụsịa ịkụ ụgbọ m akụba gị n'ala ewere aka ma akụba gị n'ala gị ọdịnala ya mmụọ kịta ajọ mmụọ sọ m n'elu gị na ya atakpọ mara ajọ mmụọ ị na-akpọ Chineke ị makwanya ya ọ bụrụ na ịma Chineke ị gaghị adị etu anyị dị ugbu a n'ịma Chineke na ndụ gị ịmara Chineke na ndụ gị kedu ihe mere na gị na Chineke na-eri ju afọ kedu ihe mere na ha ma ezigbo akwa ịma Chineke ekwuo gị ebere nwa gị ebere ịma Chineke n'elu onye si na-ama Chineke ọ bụrụ na ịma Chineke ahụ ga-adị gị mma ịmara Chineke ị ga na-eri ju afọ ịmara Chineke moto gị na-agba moto ịmara Chineke shọpụ dị gị ga-aha dụa mama gịnị nne m nekwe ka m nọrọ onwe m iji gasị na ọmụnwa fikọsịrị afọ ya naanị ihe ị na-eyi ọ bụrụ na Chineke dị na ndụ gị onye mara Chineke nwa gị garị adị ka ihe agarị ka okporoko ọ garị ka nshịkọ okwu abụrụ ọnụ mụ na gị mụ na Chukwu na-ekekwa okwu dere Okay, you know uda ni mengula. Ina chalo kulu kebe ni na. Kau di parifa. You chalo kulu kebe ni. Mara kula mahao. Oye kula huko kuna emejo ya fa. Ayi gbe mma de zuiki na ya do nya ala usula. Ai ka ba ba so. Lenu eriozi lenu Gene ki ka kwam. Oji ne mara be sulu ni.
more here. God no football say I to ka kon tie o kwa nwa bu mu oge no na ya da ka ite nu anya ayi Kameti agogo mmeti nwanya agogo gene gene o mo lo fo bu na ebe maka gene apa Godwin o mo ni ko gene eso ko bu no ni mara kameti maka tu ai ga mai fa gene nwanya yo ni fe de fa o gene ni nwanya me ko ma do wezu ike gene di fe de fa na e ke fa ga po de fa nwanya mo no mo je ko gene oge niile ọnọdụ otu ma ọ bụ na adị aka ọnụ na ngwula arụ adị ya ka ọ bụzi mama adaeze bịa smart ogene na shop ma ị na-disturb too much. Mo so na-enye gị. Oyi be ibe ka e si tu eme. Mo na iwo fi be. Enwe m na. Ndị na-enye nsogbu. Hey! Enye nsogbu. Ị na-enye kpọ. Abasa go, we basa ga ba. Ọ basa m. Ọmụ ịsa ije chi ga chụrụ. Ịmụgwọ nkwa ya bụ imeketa inye ihe inye tụrụ m. Agwa na chi tu ma akwụkwọ gị mmiri ebe ahụ. Mo bụ na ụlọ nwe ya ọkụ. Asị na-emefe ebe a. Chere ka ngwa basa. Uju se yi ba ịma iwu nọkọta. Isi chuma, nwa bịa wolo ofu. Nye adị ezigbo mmadụ, ahụ dị ezigbo mmadụ mma na-enye. Ayi, ọdọ mma o. Ọdọ mma o. Na maka ya na akwọ. Hey, no, people. Hey, look at Amelia. Everyone money. Hey, Uma. Hey, everyone money. I'm going to Okay. Hey, ma juga. Okay. Kini juga. Hey, aku keep ya. Ibu bumu ya. Mama ka sesilu chuku mo. Ah, jual nam. Ibu bumu na ko. Chuku aso boy. Nka wo bumu mage. Me be. Wo bumu mage kale megal. Enwe fi ye me kada wo. Butero bai kaina. Bute ye mili kaina. Ah, butie. Chuku ma. Asoka. Ono na bia de bi bo mi reba. Se ba po. Butero anya da bosi. Ngong. Pela ni be na gwa. Oda bosi ka ba kaina. Me popu le me bien na. Ole me bien na pompum. Kamu kaina. Ah, mau be. Why? Why you walk? Why? Why am I? Why? You know say, ya mo no mo. Okay, all miri kile mego. Itu wala mala yege go. Enaban waka. Wama wa bososo. Azunka atakara kini hiji wepụta n'ilu wee nọ n'ọgụ ihe ofu nya bụrụ ya ikwesịrị ka gị na chukwu nwa n'ụgbọ n'etiti ụzọ mkpọrọ nwa chukwu ka ebu nwa chukwu na anụ ọ dịrọ m mma
I thought now to each ego and the yojo. The Abba Nuna. If ever. I had that to feel so you will keep to the walk, Chineke. I had that to feel. Come on, I need to go see for I need my Kaliafa. I need my chuku. When you want chuku, we go see Bindua. Nenekene, or one has smoked it over. Each ego it will. Chuku, I will go eat to eh? Only a white eat was one name. Over here. After me, he never feast. Can you hear where? I know when you were. What you can not so. My me for me also by nature, but I'm Mam's I think a walk. Ye Mary, okay. As okay, Mania, the money from watch. The money puts to really fun go. I look about you. Some money put me maple. Ah, Jesus. Hey, if you look at this again, how many hours? But I can't find it. Can you feed if I want me? Can you put it wait? You want to buy a book? And my two women were out on a gallon on your 2 minutes. And you go about going up, maybe 7 rubber. Now, some happy. I'm not Jigging with a Lord, sure. Now, my road to do it. We need to know once there we may see. To whom I allow. Hear me. Listen. You better 1 year. Now I'll run at you. Maybe Jago and DPM. How what upon no can. This is why they were one. The Nigerian Nollywood Channel such a museum. What? What they for? Hurry, I will. You and I didn't. You know, check out what each and a town had a boat. Who will be a general Columbian? We have also one. How would you? Ugo onye ọbụla bịa n'ugwu aka egedege iru gị ihe ọbụla imetadịrị ya ọ ya kwụsụ ị ga-emecha n'ụwa Chineke nna ewere ụgwọ ọrụ iji ego ngwahịa ya ya n'ụwa ka ọ dị ha mma ma ọ bụ n'ọchị ya Chineke na ya akwụ ha ya akwụ ite na ha ka nke ndị ezigbo akwụ ha nke ndị adịghị mana ofu ihe nchọ ka ihe ọ ga gbaghara Chukwu chezọ ihe o mee Mulo kini de boya o chuku ko amos paro o go na ka chuku ko ingo ngam che o ide ni je me Omo ma sa lo Yeti na je obe ka Oh, big chance. I rugi this otu a onwe chogo o de ma afọ m ife a dị n'obi abụrụ ka ga-akpọ gị maka anyị ka anyị nọ ebe arụ ga-ajụ ahụ oyi ka anyị banta eo ugo m fa n'oge m kwụgị n'ụzọ achọpụtara m ihe ahụ Get even away. Oh, one year been I had to give you a chance. 1 year been I had them the ocha. Oh, everybody else have that on my days. Oh, no. Melagin. 1 year put on more. When I married him, one didn't know about it for long. Macanam did each other again. Mama days and I'm asking no link again. Can you give a lot that you want to N'ụzọ nke ị ka nna akwụ aka ọ bụkwa n'ụzọ nke ya nwaanyị a wee dakapụta wee na-akparị mkparị niile dị nwere ụdị mkparị nwaanyị akparị fere taa Mama Daisy. Give them one year when you be a yard when 1 million to wake up.
No, I'm going to win. Going to get money. Oh, hey, Afuamanya. Ma dobe nwanyị anti. Ne wankete. Mmesi nwanyị a ife. Ofu n'ụzọ. Nseba na abato, seba na. Nseba na abato, seba na afọ. Ọ ka gị mma nọ n'ime ya. Ka na arụ na ya ka ngwa nwanyị a ife ọkụ ji ti oke eme. Ka o di fe fa. Ne kwa na anya. Ya no lu go kwa nke. Oh, wa. Hey! I forgot me. Hey! Adese. Keyo. Kebe legino. Ogini. Asi kebe legino. Tolia. Ono here. Asi kebe legino so kebe na. Ina joro mi agini. Ogini. Adese. Ganti ka ngwa gị. Ọ bụ na nne gị bata. Mba, rap godi. Chogori. Me eji aka m wee fụ ya. Ọ bụ na nne gị bata. Hapụ okwu ha ka nne gị bata ka. Mam ki na dola kananti. Mam ki na dola kananti. Mgbe ọ batara bịa afọ ya, onye iberibe ewu. Ejikwa afọ nwaanyị a. Ọ ga-akparịkwa gị. Agọzigbuga gị, agọzigbuga nke mụnwa. Ije ego ga-akpali mmụọ. Ka ihu na-echere na ije ego. Nke kachacha agbaka n'isi bụ iji ego jide onye nwaanyị bụ Cynthia wee were ya wee fichaa anyị wee kpalịba nwatakịrị kpalịchasịa ya wee were Cynthia wee fichaa anyị na nkịtị na-abụ o nweta obere ya ka ọ na ịmarụ na oge ọ kpali Cynthia ma ọmụma ka ọ kpali ị na-asị mejọrọ anya ya onye ka ọ bụ bịa Godwin ana m agwa gị dị n'ego ka ọfọ bụ n'ebe anya ka m gwa gị ị na-afọ ego funufunu ka ọfọ ọgwụgwọ nọ ị na-ahụ ekwu ka ị mara onye iji ego onye ka iji ego bụ dịkwa ka ịnwa sịpa oge niile ị na-akọ ibe na-agbaka moto mụnwa ka ebe na-akọ n'ebe a onye bụ iji ego onwe na ife iji ego bụ debe bụ ọrụ nsị sọsọ ọnụ oji ọnụ ọkpali ya dị ọkpali onye a oge okwu nke ebe a oke aka dị oke aka ekpe ịma na gbara ụzọ were mgbe ọ dị-echi ma mma gbalị ya bụ maka ochi ka m gwakwa ya gwakwa na nwaanyị ahụ ka onye nwere sọ ọnụ nsị ọ karịkwa ọnụ nsị nwaanyị a bụkwa onye ga-abụ jide eziokwu ogbughi eru na nwaanyị je nwa Ka m gwakwa gị, nwaanyị a karịkwara agwụ. Anaghị agwa nkịta n'afọ aka. Nwaanyị a fụsikwara ike karịa agwụ. A na-agwa ntị ma ntị a nụrụ ebufe isi ntị ezo ya. Anaghị agwa gị agọzigbo nke m nọ. Aka m adịbụkwa m ebuga na smart ga-enụ ntị ka mbụ ife niile ụlọ na-akọ ama mgbe iji ego bụ ikwe isu ya agwụcha mana ọ dịzị ka asị m na-ekpo eri aja ma gee ntị ka mgbakọ mmụnwa o nwere ife ga-emenata n'ụwa ka mbọ iji ego n'ezinụlọ ya ụjọ o nwere ife ga-eme tọọ m ntị na ụmụ ga ama akụkọ tọọ m ntị na adị ọ bụ na ndị si ụmụ ga ama akụkọ ife mere rapụ okwu ego gbam ka m gwakwa gị ijebe jidekwa ogologo ngazi maka na onye a na-ekwu ezu na-eri na-eji ogologo ngazi ekwusie m aka m adịkwa ya. rapụ okwu n'okwu abụrụ ndị rapụ okwu onye bụ ije ego oge niile ije ego Ya Godwin ka ọgịnị ka a na-akpọ. Chere ebe ahụ. Ya Godwin ka ọgọdụ nwaanyị a na-akpọ gị. Agwara m na ị bịara n'ụlọ m ụnyaahụ jụ ese. ana m echegbu gị eche ka ịba maka na enyi m nwaanyị bụ Cynthia gwa m na ibichara isi a na-abụ n'anya wee kpalie ya na-enweghị problem ọ maka gịnị ọwa atọ eme ya gịnị atụghị na asụrụ enyi m nwaanyị asụ ọ bụrụ na ha zụrụ enyi m nwaanyị asụ ka ego si wee gbasa gị gwa m ka ego si gbasa gị ije ego Ọ bụrụ na etu anyị na-eme gị na akwụla gị na di ya na-azụ gị azụ
onwe gị nsọpụrụ na o rere ure ị mara na isi mebiri gị ị mara na aha gị nwụ gịnị ndọ ana m ekwu maka mkparị ịkparị enyi m nwaanyị obi wee gaa gị wee sị na enyi nwaanyị obi wee gaa gị wee sị na mụ nwa bụ gọdị n'afọ mbụpụ aha gị wụ ndọ akpụrụ mmiri na ọmụkwụ ya aha gị wụ ndọ gọdụ nwaanyị ị na-afụ obi ị na-afụ obi ịwa afụ obi ngwanụ nwa akwụkwọsị mmụọ akwụkwọ ike ụmụ nwaanyị nke a bụrụkwa izizi n'ikpeazụ asị m nke a bụrụkwa izizi n'ikpeazụ m ga-eje kata eje ma ọ nakata nna enyi m nwaanyị wee gwa m wee nụ na ntị na ịkpali enyi m nwaanyị ịkpali enyi m nwaanyị ọzọ ịkpali enyi m nwaanyị aga m akparị ya kparịkwasịkwa ya kparịkwasịkwa ya mkparị chachacha ya mee ihe m ga-eme ya na mbara ị ga-eme m gịnị gịnị ka ị ga-eme m ọnwa gị ị ga-eme gịnị nwa ka ị na-ajụ ihe m ga-eme nke ka m na-ajụ ijego nke a bụrụkwa izi n'ikpeazụ asị m nke a bụrụkwa izi n'ikpeazụ maka ọ bụrụ na ime ya ọzọ mmesi otu a wee mkpụrụ ntụ otu a nwa nwere ya wụọ gị n'isi nwụọ gị na-arụ gị niile ntụ obi ka gị ị ga-akpote ntụ kposa mụ bụ ije ego n'isi ee mụ bụ ije ego tọsa mkpedo na nwaanyị ikposa m ntụ n'isi ee ahụ ga-ama gị jijiji asị ka ịsịrị n'anya m agwa gị gị na akwụla gị ahụ ekotala m na mbara leelu gị isi ọkụkọ nkwado na m ga-akụ gị ihe nkwadoro gị nkwadoro gị na ihe m ga-eme gị aga m atụ osisi anaghị eji osisi atụpụ isi ọkụkọ aga m ewere aka ma pịpụrụ ahụ aka m aka ma wu otu ọkụkọ ije na-arụ ya kụkwuo gị isi ma kụọ gị isi abụ okpu ị na-anụ ya ịnwa ya anwa ma kụọ gị isi abụ okpu ị nụrụ ya leenu gị ngwere ọhịa na-agwa gị gị na akwụla gị ahụ ụlọ ekotele ukwu ị na-anụ ya leenu onye sị na ga-eme n'ihe chere nke mgbe ahụ ruo ka mara na onye ga-eme ihere mgbe ahụ ọ chaba amara na ya ga-eme ihere leenu gị na-asị m dị ga-awụ ntụ n'elu isi ịnwa ya anwa ma kụọ gị isi abụ ị nụrụ ya leenu gị ngwere ọhịa anụ ọhịa nwaanyị ka maka m egotugodo mmadụ ijego ọ bụkwa ọtụtụ ụka gị anyị na-eme ama m na ọgụ na-anụ di gị ma anyị gekwa ntị ka m gwa gị ọkụkọ nọkwa na ngige na egwu na-eme ọkụkọ na egwu ngige na egwu ọkụkọ na egwu gee ntị ọkụkọ nọ na ngige na egwu na-eme ọkụkọ na egwu ngige na egwu ọkụkọ na egwu ngige na egwu gugu yo gugu yo ọ bụrụ na imechaa sụọrọ ya sụrụ ka ndị ahụ na nnata Dikeh mo so ka ti lo ga do na. Dikeh. Atian, em ga bia ka ibu ga. Kanje ba moto. Bia ka popo ga ge o ife na bolo ge bia ba de moto. Ba ka bia m. Ba ya ka jasi bia ba de moto ka a to boss. Ọ bụkwa na ebe dị ka mana ihe eburu ụzọ kpọrọ m jee hapụ m ka anyị na-eme akpụ bụ jezie na mgbuke Ire koko otu ọ dịka ya sịrị bịara obodo ọfụ ilu ụzọzie na ọbụ ịgasị ọgbapụ ụkwụ iwere gaba mbuka na abịa banye moto ịba moto a na-atụba gị ụjọ amụrụ m ife ị na-agba agbara ọsọ na moto a bịa banye moto
Dalu nwanne m ka anyị jenu n'ịta afọ abụ ịta estramit. Ọ dị ego. Ka anyị jee na-eme. Na-akọ ka dịbe mere. Anyị dị na mmata. Na asụrụ ebe ọka njiri oge maka mmiri ya. Nwatịtị oge kịta ya na asịrị m maka gịnị ka ị na-asịrị ya rituo? Asị m gị lotu n'ụgbọala. Lotu ọsịsọ. Asị m nwoke a lotuo n'ụgbọala. Ọ gịnị? Ka ihe ọ? Ị na-ajụ nke n'ihu nkwa. Ka iji ajụ m nche ajụjụ ahụ. Lotu maka gịnị? Gịnị bụ na-asa ahụ lotu ole? Moto nwoke ya. Nwoke ogonyere gị moto. Obere ego ụgbọala. Ichefuola n'onwe bụ ekwucha ọgwụ n'ezinụlọ. Ichefuola ya. Lele nwoke m achọghị m ka mkpụrụ aja ọbụla si n'okwu ihe nkwụ ga tụsa n'ime moto m nwa m nwoke maka n'aka n'ụtụtụ a tachasịcha ya na-aka eke ka ọkụ ọkụ ugbu a ọgwara ihe m na-ekwu lọtara moto ahụ. Mama Chukwuma bịa nwa Chukwuma mkparị ga-ezugo mkparị ga-ezugo nwoke nọrọ ebe ị nọ kedu ibe a na-akọrọ ife a nọrọ ebe ị nọ kedu isi ibe dị ibe a come on put your time at your one I think you're not ebe ị nọ ndụ amaka daalụ afọ m chọrọ ya n'aka maka njebe ka njebe moto nganga m chọrọ ịba ị chọrọ ka m gbukwara gị ikpere na n'ụzọ taa ka njebe oke m gbukwara gị ikpere na obodo ụtụtụ a daalụ ọ bụ ka njebe nne m gịnị dịkwa n'ihe a na-apị m arụ ka ife mee mma nsogbu adịrọ ka a na-eje mgbe naanị nke ọdụ nke okwu ya n'ihe ngwa nwa m ọnụ akọrọ onye ụwa kpachie ka akwara ya ọnụ mmadụ na-akụ nwa Chukwu Chukwu ka ọ na-akụ nne m gịnị kwa ozi elu gba nje ka uche nna gị nne n'afịa ka nna gị gwara oge ya na-eji afịa n'ụtụ eji eke abanye ụgbọala na-achụpụ ọgwụ ndị ọ na-achọ nna Chukwu masị ya bịa banye ụgbọala ka kpọpụta ya n'afịa mgbe iji ego chegbuwesị ya bana ya bụ ụgbọala ka dotue nna ya n'ụgbọala ọ na-abụ ụgbọala ọnụbụ isi ụgbọala mbụ ikpe agbara ya nwa ya abụja ọrụ n'obodo oyibo na-asụpụ ya ana mụrụ na ọ dị ndụ ka ọnwụ ahụ ọ marụrụ oyibo natali ya ụgbọala ka anapụza ife ndị ọzọ ọgwa ya
Fujona, you're not going to stop Macajona page the most. Mamma, but I'm so bad. Mamma, Chineke, nodding more than Mamma. If I did you make wrong, now what? Mamma, you go on, and you. Mamma, don't mind. One of you queens know what is so good. You butchered cookie, make one. Just a very kind of you know what is so good. Abuna uche kuna jonga nobudu ibuna subwatru. Amana chukuge emi. Ebuche ya mezo. Chinne fada alarola. Ofu mbose. Onye olu ebube guzoro no cheze. Akwa mgbochi etiwa. Amen. Ugoma achake. Amen. Ndị niile na-akụ ga-amara na Chinnefe bụ Chika dibịa. Chika ike niile. Amen. Amen. God. Mabiko, you know what is so good. Go. It's not so good. Oh God, this is one of my God. No one knows. Ufumbo here na koko. Just a very kind of day. You know what is so good. You remember? Someone has been born in paper. I can't get it up. Watch what they do. Come on, I better move when I jig when I be a gun on the way from which you go through. Amen. Come on, business. Okay, Miss. I'm a more garden call you. I was so you get to cool well. I'm what you get to one. Amen. You never get what I chin effect. The Dikeh do good day. Ah! Hey! I'm a logger, Dikeh, baby. Ngazika. Chicken was on the massacre. We're going there. They got here and people there and family. Never get about chance of the bomber. Saint baby. You can't know. Yeah, no one. If you go, no. That's why you Never. How that you go? You go to Dikeh. One year. Dani mulo poshi. What up? Is that here? Nge kana gwa. Afa nge ba ni mulo poshi. What up ukule lo hero? Dika poshi. Agala mu poshi obula. Dika poshi. My mother. Lena na ko da kanya awo. Ti mi jare ka drop fun aka ego. Lenu ge. One year. One year. Ada me mo ko na no one year be. Azu ha. Ani wakura. Akula. Abulo ma akuna. Akula ko mo ihe wu. Akposa na akuna. Iwa akula. Akposa na akuna. Abulo. Ọ̀rọ̀ na ebo ga akula. Te ihe ni ya. Na mbara. Da binyere nwoke. Nwoke a na-ebi gị ụbọchị niile. Abalị niile. N'elu gị. N'efu. Jesus Christ of Nazareth. Ọkwụrụ ụgwọ isi gị. Ndụ anụ ọhịa. Ndụ gị na-ebu. Ndụ arụ. Ndụ gị. Bịa were mmiri abịa akọchapụ ihe anyị nyere ugbu a. Adị m akọchapụ. Adị m akọchapụ ya. Adị m akọchapụ ya. Ime onye ngwuo. Ime onye iwe bịa m ugbu a. Ọkwụrụ aka ma. Lee ya. Were akpụrụ anya gị abụọ lee aka. Ịhụrụ ya? Ịhụrụ etu ọ dị? Ọ bụ otu ọkpụkpụ. Nkwụ ọgwụ ụgwọ m akwụbie gị ọnụ. Ọkwụrụ ihe na-agwa gị. Na ihe na-agwa gị. Gbara ọsọ ụgbọ ga wepụ ihe ahụ. Ime gị ya. Iwere ime gị hụ ntị gị. Mba n'ụlọ m
ngwa pụta imebe ya gị were imi gị hụ ntị gị chere mmadụ anụgo kama ọ ya ese n'enu gị nshịkwa dịka gị chere mmadụ chere m Obosi nna nke ịbịa taa nwere ịchọ ịtụ nke anụ a 350 ifekwa ọnụ maka ọkwa n'ochie ka ọkwa n'ochie ahụ ọ ya mere ya ihe nye m ha na 200 echi ọnụ ka nne gị 80 mba enye m maka ihe na ọnụ ị ga-enye m ya 200 ka nne gị 700 naira ka ọ na-apụ na mma ife onye ọma obenugwu ichi ọnụ ukwu odogwu obesi dike mmụọ ka ebu ngwanụ nke na-agbakwa m aka ha n'ụtụtụ a ka mma ka aka ya ihe reshashi taa ka alụgwa udo dịrị onye nwe ọdụ afịa o ndụ amaka onye ije wetụrụ m bịaba na shed taa do nwanne ebe ọ bụ ihe bisiri na ya bịa fụ n'ọdụ ahịa m si ka ndị mmadụ na o nwekwara etu isi eme o nwekwara etu isi ma ebe ị ma na mụ na ubi n'otu ya dị onwe ihe mee na anyị anọkọta okwu mbasara na-abịarị na shed n'otu afọ ya tụ a amasị nke ahụ eme ihe ga-eji mere ụbọchị taa ajọka mba akara m ọnụ ọjọọ esogburu onwe gị ebe a ka ị na-emerụ ụbọchị ịkpọba ya akpọba ahịa ịkpọbara akpọba a na-ene gị nke ma na-ene ahịa ịkpọ ijiji ekweghị ọnụ odudu ekweghị ọnụ amasị m ihe ya eme ọsọrọ ịma na ihe a nọ na ya nkịta bụ oge njọ ahịa ka a nọ na ya nke ifuru ndị mmadụ na ise dị ka ifuru na o nwere ebe adịrọ ndị amaka nne m amakwa m na nsogbu ada nke ya bịara na sham mba nsogbu achọrọ ka ịghọta m ọfụma omume a onye mbe mmesoro gị bọsị nsịrị gị bịa banye moto nke ọ chụtụrụ na moto ọ chụtụrụ gị na moto ma agba ogbe eburu amụsị ọ sị n'ụlọ itugharị tuoro nya nke kara ihe mụ na ya na-azụ moto ọ bụ mụ nwa o butere m enwere mwute nwanne m ike nwaanyị a hapụ ya ọkwa ka ụmụ nwaanyị si eme ị makwara ihe bụ nwaanyị omume ụmụ nwaanyị onye nụrụ dị nwaanyị ọkụ mmụọ nwaanyị bụ ihe nyiri nne nyiri nna ewere gburugburu onye ọzọ ọ ya bụrụ nwaanyị nye ọ ya ka eji kpọọ ya nwaanyị ọ nyiri nne nyiri nna egbu nwoke ọzọ ka o bụrụ ịfụrụ ya mana nke m dị iche hapụ ya na amamihe na nke m dị iche amamihe na-agba n'aka nwaanyị egbo na hapụ ya ọ ya ka a na-ekwu nya ka m sịrị ka m bịa gọlụgodo ọnụ m ife a ọ na-eme na ya adị ọ chụrụ onye gbaga agbaga ọ chụrụ onye a na-agbada agbada ọ tara onye a n'isi ọta onye a na-adịda oge ụfọdụ ọ na-adịkwara ka ya sị na nna eso bie ibe njikwa na-eme ive a bụ ka ọ ya bụ mbata nwoke enye m nri ka nrie nlahụ ụla eteta ṅụọ mmiri edobe m iko akwụghịkwa onye na-azụrụ ife anyị na nwanne m hapụ na amamihe na-agba nke nwunye gị nọ amamihe na-agba nke nwunye gị nọ o zuru onye ọbụla ọnụ ma dibịa nwanne m mana nke onye be nke m dị iche ọ dịghị iche ọsọ mụ na-anụ bụ nke mbụ ichebe aja apa hapụ ya na ọ ba nne ke o
Because Adaeze men osi soro tegokwanụ nchebe. Adaeze men osi soro tego nchebe yo. Ogini kiyo nwaya. Kiyo mmadụ na-egi. Obichiri ụzọ aja agụ. Tego nchebe enyi sinachi kpagbu. Onye gafere ama ba ije mposi. Iriri ya Adaeze agaghị. Kiyo emegide ba. Otego n'ụlọ na ịmara ụlọ mposi a bụ nke onye ọbụla bi na Nigeria. Dị njizi ebe a na-eme n'ọsịsọ pụta ibi eme. Akwụkwọ ụlọ m ebe nsị nwa kpadobe kụzie m. Kedu ụbọchị ebido na ya ada? Ịgụrụ mmadụ ekele ọ na-anọ n'ime ụlọ mposi. Nke ebido mposi one. Dezira ukwere m kwunyere nwaanyị mụ na ya bụrụ na ọ mụtakwa m ọgbọ ya. Ekwela ka ịgwa ajọ a nne gị gbaa. Na-amata. Nya, isi na m nwere obi ọjọọ na nne m nwere obi ọjọọ. Ekwela ka inwe obi ọjọọ anụnwa na ọ bụrụ mma ji okwu isi na ọlụ Adaeze. A sị m, ekwefu otu a nọ mụwa, ọ bụ gịwa, ọ bụ onye ọzọ na-eme omume na-adabara n'anya mmadụ ibie. Anyị asị na onye a nwere obi ọjọọ. Chegodi na-amaka. Nya, egwukwelu gị mepee ọnụ a iji eri ji elede. Na mbara. Nwa mma n'afa maka na ịma na ụlọ n'ụlọ ya ka iji wee kpọọ ya afa. Ọ bụrụ gị ibe ekwe nsu ifuru di adị na-adị n'ụlọ okwu mmụọ ka ọ bụ ifuru ihe niile ịmụ ihe ojii ihe ọcha ọdebe ụmaliko nche niile bụ ihe ịmụ kịtịba ya nyelụ onye Oga, yeah. You don't go to the I'm not going to the future. I want to read what you do. I change your room. And change your room. Oh, no. I'm more less. I'm more less. I'm going to listen to me. I don't know if you're going to listen to me. It's a good one. I'm on you. I'm going to look through. It's in the morning. It's no more than oh, no, get over in the let's say, I'm going to shop. What was in the banana to see you go a million at you?
ị na-achịkọsị ibu gidi mgbabata si gị nye m ihu kwa nwere ike ozugbo si gị ego igwe ego na ọ bụ nwere ego nye gị ị na-asị asị pụọ ebe a ka m na-asị asị asị gị na-asị asị ọ gị si na m na-asị asị egwu m na-asị ka ị na-asị kedu ụbọchị bịa ga akwụkwọ enwe ghara ịmara bịa ga akwụkwọ afụgo m ihu ya mbụ asị na na-achọ nsogbu ka a bịa ndị ahịa narị n'ịtọrọ nsogbu ka njikwa gụ efunu go onye dị nkịta ala wee dị ụlọ ụka onye ọgbakwa ka onye ọ ga-arapụ ya nke a gbasara ọ ga-agbasa m nke wa ka ọ gbasara egwuregwu ka ị na-egwu na akwụkwọ ndị njere nkịta ka m bụ ebe ahụ isi m ka efọ jụọ ya n'ebe nwoke anụ ọbụlakata chi akwụkwọ anụ apụtara asị mụ gbanwere ya gịnị kọchị n'aka ka ihe mekwara akwụkwọ bụ na akwụkwọ fụrụ ebe ifuru m obi m na-enwe ọka mapụrụ m onye na-aga m n'akụ obi na-enwu ọkụ nye nwere ọkụ ka ihe bụ obi na-enwu ọkụ obi nke na-agba agbọ nke amụchalụ maka na m nọ n'iro wee na-ekwu ka m batazi iwu nwadị ọma emeghị ihe dị iche ifuru iwu ada mbara shed ahụ ịnwa ama nwa mme gị ife niile m ga-eme gị anya gị na onwe ihe ọbụla ị ga-eme mụ aka na-etu afọ ihe ya dị nwoke si ebe a pụọ mụ si ebe a pụọ akwụkwọ si ebe a pụọ aga m emekwa ihe tụrụ anya ahụ onwe ihe ị ga-emenwu ka njikwa gị ajụjụ a ka o doo gị anya kịta ifunugo ebe ịdụ nkịta ala wee jụọ n'ụka maka ịnaba anụ maka onye ga-arapụ ya m ga-emekwukwa ihe niile ahụ nke a gbasara ọkụ ifuru ọnya afụbeghị m ihu a kemgbe ohu ahụ m si nọ na shed a ozugbo n'ụgba chelụ kedu ihe ịchọ ka eme ya kịta ọkịta ka ị bịa nọ na mụ agwara ya chenjiere m okwu ka nnata ọnọrọ ọba a na-atụ n'aka na ọ na-ekwunye iru elu ọsịkwa m balansị ya ego ana m agbanwere ya ọ na-asị m balansị ya ego ihe bịa n'ahịa ọ nleta ego chi onye ọzọ akwụkwọ nwaanyị makwa na iru ka nne n'anya maka na ndụ m oge na-akụ ya hụ n'uche m ọ bụrụ na bụrụ ya egosi m nwoke ihe m ga-eme ịpụta n'ụzọ echi kwụsị anụ kwụsị echi n'anya ka ngwa ada aba mba na shop ka ị na-abụ ịkpasị anụ si ebe abụọ ka gwakwa gị eziokwu ọga m ga-emekwukwa ihe niile ahụ ị ga-emekwa gị ihe niile na ọ bụrụ iche nyere ịkwa etu a gwara gị ka ọ dị mmesi ya gị onwe ihe ị ga-eme enwe Jizọs onwe ihe pụrụ ime m enwe m Jizọs onwe ihe pụrụ ime m mụnwa gwaghị ya dị ha na chelụ onwe ihe ọ bụla ị ga-eme ihe na-agba yara ebu iji n'aka na-ebe a maka ndị mmadụ asị onye a bụ nwa Chukwu ka ọ bụ mba ejiri m n'aka n'ọnụ ụkwụ ka m ji wetiri ya bịa amụrụ ozugbo ebe m gara akwa chelụ kedu ihe ịchọ ka ya gbanwee ya ozugbo gbanwezieli ya ebe ọ bụ aka ọchị nwa obele ife anụ nwa ụkwa na amalụ Chukwu na-ebute ihe niile biko gbanwele akwụkwọ nwere ihe eji okwu nke onye a bụ onye afịa ike akwụkwọ gbanwelie ka ọ naba bịa welu n'ime nke ya bụ akwụkwọ chiri ma gị si ebe ọnụ wetukere ọnụ tinye biko were biko tinye onwe ihe ji nsogbu eme ọ bụ ọmụma ka na-etu abịa ya dị ebe ejikwala okwu n'ụka eme ebe nke dị ụmụ chi ya ka isi ebe arụ apụ nke ga-abịa nwa dị taa nwunye ga-abịago n'ichibago nsogbu nke a ọkwọ dịgo mma ọsọkwa ya nene azụkwa taa ịfọsọ agha n'elu na good boy, sir. No. Get him? How the matter? Diego? Yes, sir. I don't miss fan bell, sir. Kerobala or Kerodubala? Bala 504. Okay, 504. Yeah. There you are.
Oh, yeah, yeah. Okay, yeah. Okay, can go then? Right in there, 400 naira. All 200. Naira. You can't be the job. You can't be the so Ubala, so you go to the You have got 200 or 200. 200. That's not 200. Okay. Oh, no. But yes, oh, 200. Give young Madam Ezibote Farm Bell to 504 GL. It's actually how much I can get. You have run of Gazibian. Even a court. Take up Kevin Nako. Give young Madam Ezibote about you how much. You go check one of them. Well, let's see a Farm Bell to so one way you don't want to Farm Bell, Cabasala. All give one my phone with Jennifer Farm Bell to our members from Cabasan, Farm Bell. If I'm not going to give one well, let me young one. But you look at you, I'm going to give you a young one. All willing to go Farm Bell in the general
bam mmachioma n'anya kpachapụ okwu anya mana kotere okwu nkarị ọkụbịa agwa m nwa ji nwa kwụchacha akwụọ kpụọ were nsị nye gị n'ọnụ were mamịrị achọ gị n'ọnụ ọkwa gị gabana ka isa sọpọ mana onwego ngwa abalịkwa onwe gị kedu ị na-akpọrọ onye ahịa ka na-agwa gị kedu ị na-akpọrọ onye chọchọchọchọchọ na-eme ihe nwa nọdụ onwe gị nọdụ na sed gị ịnọdụ na-eme akpam kpamịrị akụ anya na-akụ ntị mana onwego ngwa abalịkwa onwe gị ama m ihe bụ ọrịa gị washi arụ ka ebe akwa gị ọgwụrụ mgbe na obi dị na obi ọma bara mba akara m iburu gị sụọ gị n'ala ugbu a were aja nyoji ego na